hey ewuchiri m aka achị m do gbatawakwalo ọkwa gwara m achị m ulula ihe ọjọọ bụ ihe eme hey ewuchiri m ulala ahụ alụkwa nke mma alụlụ ụtụtụ la ikenga akpa ike ndị Naijiria ehe 400 women nta oji egburu eji elile ahụ opekara mpe nya bebi trust ọlụlụ ndị alaba ha ji ya akpa ego mana ego la ha ji ya akpala emekweli ihe ego la ha ji ya akpala emekweli ihe ọwụọkwala ihe ọma ọ baala aka ụmụazị ọ baala aka ndị amahagwa eme ọ baala aka ndị mma alọji la ha eji amụwa hey agwakwara m uluchi ulula ihe ọjọọ la agbasa ngwa ngwa mala lele m anya ihe ulu mmemme ka ikenga nchilo wofutere ha ndị mmadụ ngwa memelo nke ndụ mma wofutere ihe ọmụ iwuru nwa were ihe nke ndụ mma wofutere njikwa nkụziere ihe mmemme ọ wụrụla ịbịa across that video by mistake edu married lelegbuo nyawo ihe ahụ ewelekwu ya afụla iro ebere ụmụ ikenga la emere makara ụwa ha niile ọla awụ nna pụta odesara ụmụ inheritance mana inheritance ikenga ndesara ụmụ nke iwu ihe ihere gụwe nge nhụta ihe ihere ịghọtagbuo ichewa ọ ihe ihere emelekwewu ọkwa ihe ihere emelekwa gụwe nge ịhụta ihe ihere gụwe nhakara anya chiri ya ahụtaba ihe ihere maka amam unu niile nna wọchị m la ahụta ma ndị ala wọchị ha m shiara m lo vidio ajụ tụtụrụ vidio m shia ka ndị mmadụ gee ka ha mụta ihe ele onye ọbụla agbaghịela nke ala ahụta achị mgbe e kwuru maka iwere idea bịa ka kọmentị ya shi ihe nke ekwu adịghịgwo mma mala ihe ara ahụ ehe ụra and ịla ahụta achị m la onye mma ahụta ya ahụta ka ọ ka nwee more damage ịla ahụta ahụ niile emebigbo maka gwala m kwukwela eziokwu mnji ihe anyị ji asị ọ wụrụla mmadụ chọrọ ịgbado o nwere ike ọ chọghị imewe echekwa ka ọ gbadowe ịbata bi o were blufim chi ọ blufim bụ ihe ọlụ blufim ya wụla ndị alaba mmekara ihe ala ha ji ya kpaba ego 400 ka ọdụ ofu onye ewe hụtagbuo oshi la nke nkacha mma awụ okwe obero nwunye nwanne nwoke la ahụ ime lọ nke awụ nke ya likere 64 part of it after all ikenga awụghọla onye Nigeria so onweghị mgbe ọ bịa ga-ịgba ha akwụkwọ onye ọbụla ewerugwo ịhụtaba adaolu mmarị ọkwulu ma rotekwelula ihe ewe ajụ ihe rotekwelula even Chineke alike ọkwa ihe rotekwalula ihe na-egosila ọgwụgwọ oge erugo ketekwala ihe enwere ike gịghachi na agụnwa agagwoji ketekwala ụmụ bịa cross ihe lọadụ ya like rote nya nwee ihe alụ ikete lelu m anya makwa mpaftara vidio ahụ ọla aṅụrị onye ọbụla m wefutere ọla aṅụrị la ndị mmadụ na-eje ahụta ketekwelu na onwere ihe mere Chineke njichi anyị ahụtala ihe maka na ihe ọbụla ihe ahụta kebe ma ihe ọbụla nchewụla mma alụ kebe ị ga respond to ihe ahụ eziokwu ụmụ nwoke niile ma ndị nke ịlọjiala nwunye wee laghachi he ka ime ka nke ka ime hụta ga-akpọbaji nwunye ha shia bịa soro hụtaba rotekwelu lọdụghọ mma mala aka m shi ka nshi ụmụ nwaanyị doolu ulula aga ọrụ laga aka niile swile pante ịgba ọlọta eje ọrụ na ụmụ nwaanyị sokwala bịa arafụta ụmụ nwoke ịgba ele ọtọ ịgba ọtọ adụghọ mma ihe niile bụ ihe m hụtachara ihe m lekara anya woshi izu ụmụ nwaanyị ụfọdụ la asam
izu ụmụ nwaanyị ụfọdụ na-asọ m ọwụ ihe niile m ka m ma ahụta enwere m ike ịlụtala nchi mana m ala ahụhụ ile anya maka na ihe ịhụtara ahụtala ahịa ahụ mfụrụ ugew